ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo, a sị nkachi tata bụ eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Aka m bụkwa onye nke gị, Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi n'ụkwazị ọrụ mmụọ dị iche iche, na-achụkwa àjà mmụọ dị iche iche. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụtụtụ taa, ejego m gụọ ọfọ n'isi ndị enyi m niile, ndị dị iche iche anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche all over the world. Ndị nọ na Naịjirịa na ndị nọ ndị mba ndị ọzọ gasị. Agụgọ m ọfọ n'isi ndị niile ihe anyị na-eme na-amasị. Gọkwazi ọfọ n'isi ndị niile na-aga ọfọ for 21 days nkwụsị gọba. Ọ gwara m onye Igbo na-aga ọfọ na-ekwubi okwu na onye ihe na-achụ gị akwụsịghị ịchụ gị, ime agbadebe. Ọ ihe ndị Igbo kwuru n'okwu. Gọkwazi ọfọ n'isi ndị niile na-abụ ha nlecha onyonyo anyị atụsara ya ndị ọzọ, maka na ihe ọma mere ofe onye ama ezu. Ekene m my viewers and my fans all over the world. A sị na ọmaka ga-emere unu niile, na onye chụgbadịrị na-achụ unu na ọ ga-adarịrị, na unu ga-adị ka echi, maka na echi adị agwụ agwụ. A sị m egbebere ugobere nkesa ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụ na o gosiri ebe ọ ya ebe, a sị m kwukwa ya. A sị m na akakaka ya ma ụnụ, jija ya ma ụnụ. Onye fụrụ ụnụ cheta nwụ ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ. A sị m ụbọchị ihe ga na-aga okporo ụzọ na ụkwụ anyị apụ anyị ama. A sịrị na anyị ga-azụ ka afịa, na ya ma na ka afịa. Sịkwazi ihe ọma na-eme na be ndị ọzọ ya mebe na be anyị, maka na ada ụka ibe na ọ na-agụ akwa. A sị m na ndị nọ mba ofesi na ha ga-ebute ike mmadụ 20. A sịrị m na ihe ọma ga-eme na bido taa bụ Nọvemba 2 wee luo 21 Disemba, na imirikite n'ime ụlọ their life challenges will be a thing of the past. These 2 coming months, these 2 months fọrọnụ ka ọnwa 2021 kwụrụ gwụsịa, dị enough ịtọnụ ya star story into a thing of joy. Ọ ga-emere naanị ma ọ bụrụ na ikwelụ, maka na ndị Igbo na-atụ isi na onye kwechi ya ekwe. Ọ ihe m na-ekwu maka ya. Ihe dị mkpa dị niile na-eso m, ma ihe dị mkpa bụ conviction. Ikwelụ ha na-ahapụzie n'ihe niile ekweghị omume ga-ekwerịrị omume n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Abịara nke ụbọchị taa ka m kọwaa gbasara àjà, importance of ịchụ àjà na ụdị àjà dị iche iche enwere, ya na etu ị ga-esi wee sonye na àjà anyị na-achụ monthly rituals anyị na-ebido n'ọnwa a, dịka ntụziaka ndị kpọrọ m ọrụ si wee kpọ m ọrụ. Maka na o nwere ndị na tata ka m na-aga ọfọ n'ụtụtụ, wee sị m jee bido monthly rituals, na o nwere ndị a ga-esi na ya na-ata agbụ kwa ọnwa ọbụla. O nwere ndị a ga-esi na ya na-ebunye elu. Ya bụ àjà a ga na-achụ ga-abụ àjà ndị nwere ike ịchụ nke personal àjà ga-achụ. Ndị a ga-achụkwara àjà ayiri n'igwe a ga-achụkwa, maka na àjà ayiri n'igwe a
egosigo m na enwere ọtụtụ ndị mmadụ ndị eji maka ha chi ka anyị chụba aja, maka na o nwere ndị ejiro taa, mana nke bụ eziokwu bụ na bido taa wee ruo 31 Disemba, the kind of favor ha ga-afụ, the kind of ego ga-adị n'ime akaụntụ ha, ha ga na-asị ọmụnwa wee gaa, ọ ga-emerụ gị wee nene m anya ma ọ bụrụ na ikwelu. 60 days fọrọnụ is enough for you to rise from grass to grace ma ọ bụrụ na ikwelu. Enwere ndị ozi maka ozi a daalụ. Ọ n'ụtụtụ taa ka m na-aga ọfọ, ozi wee daa, wee sị mụ ji ebido ego ọfọ, mụ kwuo ya taa, ndị niile chọrọ isonye na ya bụ ịga ọfọ nke ayiri n'igwe, ma ndị chọrọ ka a chụọrọ ha aja, ma ndị chọrọ ka a chụọrọ ha aja ayiri n'igwe, na ndị chọrọ ka a chụọrọ ha aja nke aka mkpa, personal sacrifices, and ndị chọrọ ka a chụọ ha aja in mass, ịchụ aja, sacrifice of multitude of people coming together. Nwa onye nchụaja wee chụọ ya bụ aja n'isi ha niile n'otu n'otu maka mbuli elu. Ya bụ aja etu esi kọwara m si wee nweta anya bụ ozi bụ na a ga-esi na ya wee bunye ọtụtụ ndị mmadụ elu ma ọ bụrụ na ikwe. Na bido taa ruo 31 December, a lot of people will give massive testimonies. Nke bụ na ụdị ego ya abata na ụfọdụ ndị mmadụ akaụntụ, etu si nweta ya bụ ozi will even scare you. Yes, ụdị favor na ụdị ego, maka na ọ na uwe ego ka anyị nọ, ụdị ego ga-abata na akaụntụ ụfọdụ ndị mmadụ ndị ga-esonye na aja a na-ekwu maka ya, egosiri m maka ya, agwara m maka ya. From now till 31 December, ending of this year, we even scare some. Ọmụnwa nwa ụdị ego a ọ ga-emere ụmụ ọ bụrụ na igwelu. Nke a bụ ihe ị kwesịrị ịma. Then nke ọzọ ị kwesịrị ịma awụ aja anyị akwa maka anyị. Then kụwakwa ihe gbasalụ tata bụ ihe gbasalụ aja, that is ihe gbasalụ the power of the dead to intercede for the living. Dịka m kwuru, ndị na-esonye nkụzi m mana m na-eji ihe mmadụ amaghị, ihe mmadụ maara wee kọwara ihe ọ na-amaghị. Maka as I keep saying, what you don't know is only a mystery to you. Yes, gị nwanne m anya, is only a mystery to you and not to all. Ị ghọtara ya? Now, pay adequate attention na nkụzi nke ụbọchị taa, maka na is a life-changing lecture. Bido n'isi watch bido message a wee ruo na nkwụsị, because what you will learn today will turn things around for you ma ọ bụrụ na ikwelu. Mgbe ọbụla m nwetara message n'ụdị a, o nwere ndị oji maka ha wee daa, and ndị ahụ oji maka ha wee daa ga-enwerịrị onwe ha n'aha Chukwu Oke nke pụrụ ime ihe niile. Ndị na-esonyere m na social media chetalụ na last year 2020 enyere m New Year prophecy. Ọtụtụ ndị mmadụ kwanyesiri ike, ụfọdụ ndị mmadụ na-ajụ ma dibịa ọ na-enye New Year message prophecy. I was like, ndị mmadụ aghọtara how things work. Gịnị bụ dibịa? A physician. Gịnị bụ dibịa? Let me tell you what is you don't know. Jesus ndị ụka ọbịa ugoro a dibịa. Ndị gụrụ egwu si na ọ bụ a great physician. Is a physician, is a dibịa. Mma citere gị 2 instances na akwụkwọ anwa ndị ụka ọbịa iji. Yes. Akwụkwọ ndị ụka ọbịa kọwara na o nwere nwoke nwe onye kpuru isi. Nyere Jizọs ndị ụka ọbịa wee zu.
o wee were ọnụ mmiri mesa n'aja. It will interest you to know that no nwere ụfọdụ ọlụ anyị bụ dibịa ga na-alụ aja dị n'ana ewee jiri ewee kwupi okwu. Ihe mmadụ na-atụfuru ego furu ego sịsọ na dibịa chere aja n'ana kwuo okwu na ya. Ihe ị na-aghafuru ego imirikite ego o mee ịmarọ, o wee chere aja wee mee isi nyere ọsọ mmiri wee werie wee tenye nwoke n'anya. To cut the whole story short, nwoke a wee fụba ụzọ. Ịmarọ na ihe o mere onwe ọrụ ka ọ lụrụ. Ịmarọ iche na ihe ọbụla bụ cast and bind. Ọ bụrụ ihe niile ka a na-asị I cast you, I bind you. Onye batara ebe ọ na-awụfụ ụfọdụ ndị mmadụ ndị eriri eri, ndị aghọtara amara aka nri na aka ekpe, ndị amara how things work. Ha na-eme cast and binding in everything. Asị na ha ghọtara. Yes, mụnwa na onwe masị dibịa. O nwere ọlụ ga-awa ọbịa, ọ bụ na ọlụ n'idiri ka m kwubi okwu. If you like, call it cast and bind, o mee. Mana enwere ndị n'idiri practical terms a ga-alụrụri ya alụ. Ịghọtara ya? Now, ka mmakwara ga-atụ ebe dị ise Jizọs ndị ụka ọbịa rụkwara ọlụ nwa dibịa. O nwere onye ọ fụrụ sị kpọọ ya onye ọgbanje ma ọ kpọọ ya onye ihe ọbụla. Mana onye ndị mmụọ anyị uzuola ngweji ya ma na-aghasara ihe. Ị nwekwara ike kpọọ ya onye ala na terms anyị nwa ji akpọ ihe na terminology anyị na to eleman. O wee bịakwute nwoke a wee sị ya wee jụọ mmụọ nọ n'ime ya onye ka ụnụ bụ. Ọ sị ya na anyị ibu igwe. O wee negotiate ya. After negotiating with those igwe, those spirits take over the person. Wee mee onye anwa ọ na-eme ka onye ahụ mee onye ahụ isi ya na-agbakọzi ọnụ, isi na-agba popcorn. O wee sị ya ngwa after ka o negotiate with ha nwa, o wee sị ya na onye ahụ unu ji dịkwanụ ndị ezinụlọ ya mkpa. O wee negotiate with them ka ha banye n'ime igwe ezi. Ihe lụta ya bụ stori na akwụkwọ ndị ụka ọbịa. Gịnị ka o mere? Ọ sịrị die. Ọ sịrị fire ya o kwuru ya. Ịghọtara ya? Some of these things bụ ihe ị kwesịrị ịma ka ị wee mara how things work during his time. Ihe ọ na-eme negotiating. O nwere any spirit ọ sịrị die fire ya burn to ashes. Because he knows how things work. Ụbọchị mma ekuzi gbasara spirituality and metaphysics and how things work in the spiritual realm, you will know how things work. And like I keep saying, once you apply the principles of natural laws, you will never run into challenges. Our dual forces says, my people are having challenge because of ignorance. Lack of knowledge mere ndị mmadụ ji run into challenges. Now, o wee bụrụ na o negotiate onye a wee nwere onwe ya. So as a dibịa, enwere onye nwere ike ịbịa ọ bụrụ na ndị ọgbọ ya, that is dead mates of the person in question, na-aghasara ya ihe. Ndị bịara n'ụwa ha nụrụ nwaanyị ha emewuro nke ọrụ nwere oge ha mere achieve. Ha were na-asị na ebe ọ bụ na ha enwere ihe ha mere achieve, none of their mates will achieve anything. Na-aghasasị ihe. Ndị ụka na-akpọ ha ndị mmụọ ọjọọ. Ịghọtara ya? Ụdị ndị dị etu a anyị gbata ya n'afọ mmiri emi, anyị negotiate with those spirits, chụpụrụ ha aja a na-akpọ aja ndị ọgbọ n'uke. Onye anyị eji enwere onwe. Ịghọtara ya? Now, ihe njikwubi ewu ka ịghọta gbasara ihe wu dibịa wee matakwa maka Jizọs ndị ụka ọbịa. Ịghọtara ya? And mgbe ọ bịara, he never go open confrontation with any entities of powers. Maka na ọ sịrị na ya bịara ka ime ka ihe ochie siwanye ike. Ịghọtara ya? Mana kedu ihe ndị ụka eriri kịta na-eme? Open confrontation. O wee na-ebumarang.
ịghọtago mgbe o mara gịzi oke n'ọsọ ngwere n'ọsọ. Now na topic ndị maka wee bịa bụ ịkọwa uru the dead people, our dead relatives can play a role in our lives, the lives of the living. Then wee banyezie n'ihe gbasara aja, everything you need to know about aja. Ịghọtara ya? Nyanwa bụ isiokwu topic of today. Echefukwana na less than 1 month, December 1 precisely, Eze-Ana Ugochi tubelu na-eme birthday, na-emepe ụlọ ọfụ, the living new house of Eze-Ana Ugochi tubelu na oraifite. Then na-agbakwa ọfala ọzọ, meaning na ndị ọzọ niile nọ na oraifite ga-abịa na be m n'ụbọchị ahụ. Aga m akpụnyekwa ha efi, nyekwa ihe a na-eri na ihe a na-aṅụ aṅụ. Ịghọtara ya? Ejikwa m ohere a wee na-eme ndị enyi m niile invite, ebe ọ bụla ị nọ, bịawa na Eze-Ana Ugochi tubelu na temple. Ị ga-eri ma ṅụkwa ụbọchị ahụ. Enwere ike before that day mma emekwa vidio ebe mma esekwa how to locate my house from the Onitsha, ụzọ ahụ si Onitsha wee jee Owerri, etu ihe esi wee locate my house, especially ndị mere indicate na ha ya abịa. Daalụ. So ụbọchị ahụ ka m na-agbara ndị mmadụ ọfala, onye ọbụla dị free ịbịa ma rie ma ṅụọ. Ndị enyi m niile, you are all invited. Daalụnụ. Na ka m gaa n'ihu n'isiokwu anyị nke ụbọchị taa. Ndị ụka ọbịa, ndị ụka Rom wepụtara November 2nd. Echefukwana na yesterday ka ha mere ihe ha kpọrọ Feast of All Saints. Ụbọchị ha ji elota ndị niile bụ ndị be ha, bụ ndị nwụrụ anwụ, ha belivuru na ha biri ndụ dị mma. Ha na-eme every year, omenala ndị Rom. Wee gwuo na meseji nyere yesterday bụ wee na-ajụ gị nwa na-ene m anya, ị na-etokọtakwa cheta ya ancestors. Ị nwere ike iyuzukwa the same December 1 ha na-eme wee superimpose your own. Ọ bụrụ ụbọchị ndị ya family ji eme nke ha. Nwekwa ike ichuzu any date of your choice, ụbọchị ya family ji eme ancestral day ma ọ bụ ncheta ndị nna nna ha. Ịghọtago? Wapụrụ ha ọjị, tụpụrụ ha nzu, tụọrọ ha nkwụ ọkụ, nọọ ncheta aka. Iwekwuzie ihe mme igboro ha. Ịghọtara ya? Ka chi dị mma wee bido dịbara gị. Ịghọtago? Because they are spiritual backbone. Ha bụrụ ọnụ ga na-ekwuru gị na mmụọ. Ha ruo taa ha wee na-eme mmemme ha na-akpọ All Souls, maka na ha kwenyere. Mgbe m na-eje ụka ọbịa, anọ m n'otu a na-akpọ Purgotarian Society. Purgotarian Society bụ ndị ụka ọbịa kwenyere na ha nọ ndị nwụrụ anwụ, mana ha agarubeghị, ha ka nọ na mmụọ. Ha wee sị na ndị nọ n'ọnọdụ a nwere ikikere ịyọtarụ ndị nọ n'ụwa ayịyọ. Ịghọtara ya? So ọnya mmemme ka ha na-eme taa n'ụbọchị taa, maka ndị a mụrụ na ụka ndị Rom. Ha ma n'ụbọchị dịka taa ka ha ji ejebe na burial ground, mgbe enwegasị burial ground je ka ụka. Now some of them anọrọzi ebe burial ground dị nso. Ụfọdụ n'ime ha nwere ike ịnọzi n'ụlọ ụka ha dị iche iche wee ka ụka, wee na-echetakwa ndị abụ ndị nwụrụ anwụ. So ha believe na ndị nwụrụ anwụ ka na-intercede. Now ka m nwetazie na ọdịnala Igbo. Ọdịnala Igbo kwenyelụ na mmadụ adịghị anwụpịa anya. Ọdịnala Igbo kwenyelụ na mmadụ onye nwụrụ anwụ nwere ike imere mmadụ intercede ma ọ bụrụ na ikwe. Ịghọtara ya? Ma ọ bụrụ na ikwe ome. Mana ihe ikwenyere ama eme maka na iwe onye okwukwe nta. Ịghọtara ya?
ọ bụrụ na nyebe gị testimonies of my life, mana ihe dị iche na mụ nwa na gị nwa na-ene m anya bụ na okwukwe gị dị too small. You don't even believe. Ọ ya bata mgbe ụfọdụ ewere my own self wee nye testimonies. This my new house a na-achọ imeperenu na December 1. All ụlọ m bidoro about 3 months ago ka ebe mere the foundation of the duplex. Mana before mbidie, ewere m ọjị kpọtụrụ my late father gbụwatara temple bịa na nna m na m chọrọ ịlụ ụlọ ọfụ ọzọ, anụ ụlọ elu ka m chọrọ ịlụ. Wapụrụ ya ọjị, wachara ya ọjị, jụọ afa, ọ sị m gaba n'iru. Pụtara ya na m ma alụcha, sị na m chọrọ n'ụlọ a, kpọọ ezumezu mụ na ha, sị na m chọrọ ịlụ ụlọ a, na nlụcha ụlọ a ka m were ihe n'ọ December 1 mmemme birthday ka anyị ga-emepe ya bụ ụlọ. Mmemepe ụlọ a December 1 na-emeka birthday, then gbakwa ọfara the same day. Mana mgbe m bidoro ọrụ a, onye fọrọ ka na-alụrụ ụlọ in 3 months nwere ike isi na ya bụ na onye adọba the whole catch. Mana ndị mụ na ha sosi mụ hapụta ka m wapụrụ nna m ọjị, ọsị m lụrụ ya na nna arụ ya na ego ga-abịara before nna ame ya na ego ya eji were ụlọ ya akwụ. With faith I started it. I started it. Ego tinyere millions of naira tinyere na di ụlọ eji zuru ọmụ 1/4 of the money, as in 1/3 of the money. Eji zuru ọmụ ya mgbọsị mere foundation. Mana ezumezu nsị mụ bido dị ụlọ na ama alụgodo ọlụ a asị na afụrụ ego. Ịghọtara ya? Mgbọsị m bidoro ịlụ mkpọ peg ịlụ na eji zuru ọmụ 1/3 of the ego dị ụlọ dị m now. Mana ha sị m nsị a na nchọ ihe ka nchọ, ha sị m mere na mmemme. Nsị a ka ego ga-esi, ha sị m mere na mmemme na ego ga-abịa. And believe in me, since e bidoro ọlụgbaja bụ ụlọ, a na-arụ every day. Ị ga-amanụ ka ndị Togo si arụ ọrụ. They think they possible because no ndị Togo agbọta from Togo, ọha bi na my house, enyere ha ụlọ, ha wee na-arụ ọrụ every day. Within 3 months alụcha ụlọ. Ihe anyị nọzi na-ime kịta painting, and ama na ya painting tomorrow or next emesịa painting. Ụlọ adịzie ready wee na-eche December 1. Ezumezu mụ na ha so apụrụ ndị na-abụ ha kwuaghara ime. Mana I consulted my father. Etu a ka ọ dịkwa last year mgbe m nyelu message of new year. That last year 2020 December 31st precisely. Enyenya message, and ihe niile ahụ kwuru na message ndị niile gere ya no mana have come to fulfillment. This year anyị akwadokwana maka that year na-eme midnight suenu, and amakwa na orukwa that 31st the message will come, and ekwetu anyị sukwe ka ọ yesimekwa. Nke mbugoro marụ ndị gị na ha so ike so gị, believe strongly na ndị kpọrọ ọrụ, kwudosi ike, inwe n'obi na abụ. You must be convinced. You must be convinced totally ka ihe ọma egwu ọma wee gụba n'ebe ị nọ. Mana ọ bụrụ na obi gị na-esheki obi gị na-esheki chede mma ama adị eto kwesịrị ịdị. Ka mmakwanụ ofu atụ na akwụkwọ ndị ụka ọbịa a gwara anyị na o nwere ebe Jizọs ndị ụka ọbịa na-aga n'elu mmiri, that allegorical story. Ewee na mgbe ọ na-aga n'elu mmiri, Peter wee sị ya, onye nwaanyị ọ gị nwa na-aga, ọsị ya n'ọnya nwa, ọsị ya nwa ya bịawa. Out of that conviction, Peter stepped out from the boat and start marching. At the stage ọ sị ọ na ọ bụzi m nwa Peter na-aga n'elu mmiri, onye ka ya bụzi. Obido doubt ba faith ya wee gbada, o wee miwe. Ịghọtara ya? Ihe m chọrọ iweta ebe ahụ, what your strong faith and conviction can do for you. It can do ihe mmadụ atụrụ anya ya massively. Dịka m na-ekwu tata, ozi a wee bịa mgbe m na-eseti
kamera ka m bido this message. Enwee gwa m na aja a gwara m gwa ndị mmadụ maka isonye wee chụọ aja na o nwere ndị ga-eso wee chụọ aja from now till 31st December. The kind of money some of them ga-afụ n'ime account ya will even scare them. That is the kind of money the person have never witnessed in his account before. Ụfọdụ nwere ike ịdazi ha ka ego si dị possible since 10 months ago abata this year na ya na hustle for nothing. Na ya nwetabụrụ even millions of naira. Ka ezi ka o si dizi ka within these 2 months na ya enwe ike achieve millions of naira massively. All the very, very possible. Yes, I'm a living witness. You got that? Now, here chọrọ ịkọwara gị bụ na ya believe in the power of your ancestors. They have done massively things, unimaginable things. Ihe ụfọdụ ndị mmadụ kwenyere na okwe ozi omume ha mere ya. O nwere ụbọchị m kọrọ akụkọ wee kọrọ na akụkọ my friends on the mma, that is all di na nwunye mma. Ọ bụrụ na mbụ na-ete testimony, I can even invite them n'ọnụ ha. Na ọ dị na nwunye mma mụ na ha bi na Abuja mgbe m na Abuja. Yes, mgbe m na Abuja mụ na ha na-aga Godian religion, that is ụka ọdịnala na Abuja dị na Jabi. This woman wee na-akọrọ anyị ihe merenụ ya na di ya ebi emegide ha bido nwee problem. Di ya bụ onye ọdịnala ma ya ma abụrụ onye ọdịnala ya na di ya nwee problem nke na enwere dozi family crisis. Di ya wee kwanataziere ihe na be nne ya ndị ọrụ Imo steeti ebe a wee sị na ya dị anụsi agwa ya Enugwu ya na ọ sị na ya adịgo oke na ya dị anụsi kpọnata nwunye ya. The woman wee nọgido wee sị wee bido ruo otu ụbọchị after ka ọ nọcha 3 months this man refused to come and take her back. After ka a yọchara ya ihe niile yọọ ya elu yọọ ya na ọjụ si na ọ dịgo over. Nwaanyị a were one day wee bewa akwa wee sị ọnwa nne ya her late father wee sị ya nna m according to her story wee sị nna ya ịnọkwọ ọ na o metụrụ ogo n'obi na di ya kpọnatara ada nwaanyị na be gị na o nwere ihe ọjọọ ya sị na ihe ya kpachara anya wee mee di ya na ya gbọrọ n'ilo na ya gwọrọ ọgwụ. Kedu ihe ọ bụ ya ihe mere di ya nwere ike ịgbaghara ya. Na mwute o wee bewa akwa wee were ọjị wee gụbara nna ya gọcha ọfọ a o wee sị ya wee jewe n'ili ebe enire nna ya wee tụwọrọ ya ọjị. N'abalị same day o wee bịa lụọ nlọ ebe ọ furu onwe ya na nlọ. Nne ya her dead father wee bịa wee jide ya aka wee sị ya nwa m so m. O wee so nwa ya nne ya na nlọ anwa n'ebe ọzọ ya nwetaziri onwe ya ewu na obodo na compound ngwuru mgbe dibe die ebe a na-anọkwa ya side ihe ọma ọlụ. Mgbe nne ya na nna wee fụzie nna di ya ngwọkwa for some years ago o wee bịakwute na gate a wee kpọọ nna di ya afọ ọ na-ada akpọwa ya mgbe ọ dị ndụ wee sị ya ozugbo ọ kpọziri nna di ya afọ nna di ya onye wee fụzie na nla afọ ka nna di ya si n'ime room wee na-apụta ịbịa kene nna ya n'afọ ọkpọrọ ya ọnwụrụ. Nna di ya wee pụtazie n'ilo. Nne ya wee weruzie aka ya bụ nwata nwaanyị wee nye nna di ya si ya n'ọgụ nwa ka m kpọnyere nwa m a bọsị nwa gị na-abịa ịbịa na nwa m mee ka unu baa ya. Nna di wee jidezie ya aka. Nna ya wee sị ya mee ka unu baa nwa ya. Mgbe o kwuchara ihe anya tata n'ụla o wee bụ nọ na nlọ ọ sị na tatazie na-asịkiri ụdị nlọ dị ha na olulo 1 month ya ji lọcha nla na ya nọ di ya jarụkwa moto si Abuja bịa si ya nwaanyị bute n'ihe bute ihe ọga anyị na etu aka esi burukwa ngwongwo niile wee bunatakwa Abuja. Kịta anya na di ya na-ebi ọfụma ya ji wee madị awụlọ ọlọ Abuja. They are living well. You can see the power, the intercession of your dead relatives. Mana iwe onye riri erinu ikwetara na ndị nke gị na nwere ike ịyọ ya ancestors ka anyị ọrụ gị anyị ikwetara mana ị ga na-akpọchi ndị ụka ọzọ. Ị ga na-akpọ ndị nna ndị ọzọ na-akpọ St. Anthony of Padua na-akpọ St. Christopher na-akpọkwu St. Anselm na-akpọkwu St. Augustine. Ndị niile na-akpọ bụ ndị nna ndị ọzọ. Ịmụrụ na ihe na-esi na nke onye akarịa
ọ bụrụ na igbe onye riri eri n'ichefu, bido taa kpọwa nna nna gị ha, gọpụwara ha ọjị, kpọwa ha, kwubiwe okwu. Nke bụ eziokwu, ị nọ ọnụ ịchụpụrụ ha àjà. Nke bụ eziokwu na Chidimma ga-adịrị gị, na ọ bụrụ na ibido mewe nke a. Wee maa atụ sịgụ na ọ bụgoro na igbu ezigbo mmadụ, na ezigbo mmadụ ga-enwere atụ. I wee bata na ya dị nwa gị na-ebe akwa agụụ, nwa nebọ gị na-ebe akwa agụụ, koro onye ị ga-ebu ụzọ si nri wee binye. Onye ị ga-ebu ụzọ si nri wee binye bụ nwa gị, ọkwa eziokwu. Inyechazie nwa iwe inye nwa nebọ gị, ọkwa eziokwu. Ihe kpatara ya bụ na ihe na-esi na nke onye akarịa. O nwere ka ị ga-esi agbọ St. Anthony of Padua, onye Italy, relatives ya na-agbụ ya, ịghọrọ ya ayịyọ. Gị nwa bụ onye Afrịka, onye isi ojii, a black man, a na-agbụ ya. Ị na-eche na ọ ga-ahapụzi relatives ya ịzọ ha nụ bịa zaba gị nwa. Ọ dịrọ possible. Ọ ga-ebu ụzọ zarịrị ndị nke ọ zachazie ha wee nwezie chansị, o wee zụta gị gbawa onye Afrịka. Ị ghọtara how things work? O nwere ụdị ezigbo mmadụ ya asị mmemme ka ndị wụ my close bosom friends ma ọ my son na-ayọ m ihe, ma my daughter na-ayọ m ihe, esi m na ọ ya eri nri ejego nye onye ọzọ. Mba, etu esi eme n'ụwa ka esi eme n'elu. Ị ghọtara ya? So bido taa lota ya ancestors, give them necessary reference, ka ha gọzie gị, ka ha kwudoro gị. They can short you and say na onye agba onye nke m. Ha bụ anya iji afụ ụzọ na mmụọ. Ha ma ebe na ebe a ga-eburu complain gị jee for intercession. Mana gịnị mere iji aka ọta? You are so lotata ka ị ga-esi wee na-akọ ọlụ ya ancestors. Tata ndị ụka Rom bụ November 2. Ndị ụka Rom ji eme mmemme icheta maka ndị niile nwụrụ anwụ, na-akpọ ha ka ha intercede for them. Nke bụ eziokwu na n'okwukwe na omenala ndị ụka Rom, ha kwenyere na tata nwere indulgence. Ha believe na taa nwere indulgence ma ọ bụrụ na ikpe ekpere dị aṅa ha wepụtara. Jee na akwụkwọ Pieta, akwụkwọ ha na-akpọ akwụkwọ Pieta, ife indulgence dị na ọ bụrụ na ije na burial ground jee kpee ekpere taa before 12 o'clock, ife ihe a ga-asịwo indulgence ị nweta. Ị ghọtara ya? So gị nwa na onwe gị ichetakwara na iyi eju n'ụbọchị taa wee kwubie okwu, wee yọọ ya ancestors ihe nke ma ọ bụ ihe nke ọzọ. Nke bụ eziokwu na ha ma aghadịpụ gị. Ọ bụrụ na ime eji taa wee na-eme chọọ ụbọchị ọzọ n'ime ahụ ị ga-ewepụta maka iji wee lụta ha. Nke a wee duru anyị wee bajeje n'ihe bụ the power of ịchụ aja. Na-achụ aja, na-achụ aja, na-achụ aja. Ị na-achụ aja, aja karịrị ọgwụ. Ana m agwa ndị mmadụ, abụ m onye isi nchụaja, aja ka m na-achụ. Anọrọ m na ịgwọ ọgwụ. Maka na onye ọbụla na-agwọ ọgwụ enwere ọtụtụ ihe ga na-eme na ngwuru ya. Biko na ọgwụ agwọrọ agwọ bụ a process of trying to cut corners of natural laws of how things work in order for you to get what you want using the shortcut. Ịgwọ ọgwụ. Mana na ọgwụ na onye gwọrọ ọgwụ ka ọgwụ na-atụ. Ịghọtara ya? Na hapụ ịgwọ ọgwụ, na-achụsa aja. Ka nkọwara ụnụ ihe aja pụtara. Aja bụ na ị na-achụ aja, na-achụpụrụ the forces of nature, all the nature beings, all the elements. Ị na-achụ aja na-akpọ ha ka ha bịa sonye na aja ị na-achụ. Enwere aja dị iche iche. Wee maa sị na ọ bụgoro mgbe ị bịa na ya on altar wee lighten up candle, ihe eji ekwubiwe okwu sị let this burning frame of the candle, the burning light, let ka ọ bụrụ aja nsuru ọkụ. Let that burning candle bụrụ ihe aja. Nzu ị na-atụpụ because you are consuming something, aja ka ọ bụ. Nkwụ ọkụ libation ịpụ aja ka ọ bụ. Yes, aja ọbụla nwere ihe na-arụ. Ị were akwa wee jụchacha ahụ gị
wee tụpụ ya kụwa ya bụ aja ka ị chụpụrụ. N'iji uriem wee jụchacha ahụ gị wee wepụ ya bụ aja ka ị chụrụ. Ma n'eziokwu o nwekwara aja ụfọdụ anyị nwere ike ịchụrụ mmadụ. Anyị nwa na-akpụ alụ onwe aja nwere ike ịchụ mmadụ. Ọ bụrụ na aja n'idiri ka agba onwe ike ọ bụrụ na aja a ga-eji ọkụkọ pịchasị mmadụ ahụ, apịchasị ọkụkọ mmadụ ahụ ama egbu ọkụkọ egbu hapụ ya na ndụ o jewalizie. Nwee nke bụ na a ga-eji atụrụ, ọ bụrụ ndị a na-akpụrụ anụ nwere ike ọ bụrụ nke a ga-eji atụrụ wee emechaa hapụ atụrụ ama egbu ya egbu ọ gawara onwe ya. Ịghọta gị? Enwere so many. Nwekwa ihe bụ aja mmee, aja a ga-egbupụrụ ọbara. Tais enwere ike iji ọkụkọ ma ọ were ebulu, maka na ndị mara mma na aja na-achụkarị ewu aja ọkụkọ na aja ebulu. Onye ahụ aja na-achụkarị. Ịghọtara ya? Now, o nwere ụbọchị m kọwara my lecture ụdị aja dị iche iche. Na-enwere aja ihu ọma, nwa aja mgbaghara mmehie, nwa aja mbuli elu, nwa aja na-eweta ihe akụ na ihe enwe. Enwere ụdị aja dị iche iche anyị na-achụ. Mana aja nke a anyị ga na-achụ kwa ọnwa ọbụla every month bụ aja mbuli elu na-eweta abundant wealth, open doors. Aja ihe anyị ga na-achụ aja ahụ for 14 days. 14 days constant aja. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja ya bụ aja ga-ebido ụbọchị Friday, this Friday, yes, bụ Nkwọ, and there in the next 14 days from that Nkwọ Friday, and there in the next 14 days. So now let's say na Nkwọ a na-abịa n'ụbụ 50, then ya bụ aja ga-end na 19th of November. So ọ bụrụ na ị chọrọ iso na part of that aja, ị chọọ ka achụọlụ gị aja nke personal aja nke onwe gị, aja m na-agwa gị bụ aja gị ọtụtụ ndị mmadụ ga-eri akatapọtụ ndị mmadụ to greatness. I have already seen millions of naira ga-aba n'akpa ndị mmadụ. Huge amount of money that can even scare some people. Etu esi wee zi nya bụ ozi. Ndị chọrọ ka a chụọrọ ha aja nke onwe, ofu aja ahụ, mana nke a bụ nke onwe ka ọ chọrọ ka a chụọrọ ya. A ga-achụ aja anwa for 14 days every day na temple. A ga-achụrụ onye anwa aja. Ọ bụrụ na chọrọ ka a chụọ nke onwe ya ga-achụ. Ọ bụrụ na ha dị mmadụ 5 ma ọ na ha dị mmadụ 10, mmadụ 10 a ga-achụrụ ha aja one by one every day. Every day na Friday a chụọrọ ha aja every day. Saturday achụ aja, Sunday achụ aja, Monday achụ aja, every day. Ihe onye a ga-emedebe bụ onye chọrọ isonye na aja bụ o sonye, o depụtara anyị ihe bụ purpose o bu n'obi ọ chọrọ ka anyị merie. Ịghọtara ya? Example, na-akarị na 3 items, that is 3 intentions, like 1, 2 or maximum 3. I sendịara m ya. Ndị chọrọ ka a chụọrọ ha aja nke aka mkpa, a ga na-achụ aja every day n'isi ha till something happens. A ga na-achụrụ ha aja every day bido ya Friday chụgide aja wee ruo 19th of November. Na 19th of November anwazi ka a ga-achụzi nke nchịkọta. Ọ bụrụ onye bụ na 19th anwa, depends ka onye a si chọọ, na 19th anwa na-aya egbuzi egbu wee siluo ya bụ aja anwa achụrụ ya for 14 days. Ọkwa nnọọ ndị bụ nọọ ọkụkọ ka a ya egbu wee siluo dị ọlụ for that 19 days a ga-eme. Then nwekwa ndị wụ na ha chọrọ ka a chụọrọ ha nke a ga-achụ n'igwe. Nke a ga-achụ n'igwe abụkwa aha onye ọbụla na intention onye ọbụla ga-adị n'ebe nchụaja.
a ga na-achụ everyday, achụcha tata echikwa achụkwa till 14 days. Then collectively ụbọchị ahụ a ga-emechizi ya bụ aja bụ na 19th of November. Enwere ike gbuzie ebu ma ọ bụ efi, depending na mmadụ one dị involve. Depending na mmadụ one dị involve. Ọ bụrụ na mmadụ ihe nne egbuo efi, ọ bụrụ na mmadụ ehiro ndị, depending na mmadụ one dị mmadụ egbuo eburu na ya wee silu onye bụ aja ahụ a ga-achụ na 19th. Etu ahụ ka ọ dịkwa nke individuals. Individual chọkwado ka o sonye na ya nwekwara ike a na-achụrụ ya aja every day. Then oluzie the closing day, a na-achụ aja nsuru ọkụ na aja mbuni elu. Oluzie the closing day, either na-eji ebunu chụ ya wee sielu ya ma ọ bụ efi, depending ka aka onye anwa ha. Mana na ya bụ aja a na-achụ every day, a ga na-epresent all your request. Ọ bụrụ na ọ dị 1 2 3, a ga na-epresent ya mmụọ na that altar that every day till that 14 days. For ndị chọrọ ka a chụọrọ ha nke onwe ha iche iche. Then enweziri ndị enwere ike ịchụrụ in group maka ndị kwetara. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja a na-ekwu maka ya, nke eziokwu na aja abụ aja ga-atọ ọnụ a lot of ndị nọ na sad stories, ka ihe ọhụụ ka egwu ọma bido gụwakwara ndụ ha. O nwere ndị eji maka ha wee zi m ozi a, and nke bụ eziokwu na ha ga-enye testimonies n'ihe ahụ ọnọdụ ahụ dịka asị na okorozi omume. Ị nwere ike ị n'obodo oyibo 5 10 15 years nwere ihe imepụta. Ị nọrọ na-akụ ọta, bụ onye nọ na Naịjirịa, bụ na agbara afịa ụchụ, nwere ozi nke imepụta. Gbaa mbọ etu ị nwere ike, maka na ndị ga-enye testimony a ga-esi all over the globe, whether ma Nigeria or Nigeria ma nọ mba ofesi. Power must change hands, money must flow. So ọ bụrụ na ị chọrọ isonye na ya meseji na aja a na-ekwu maka ya, ị mara na ị ga-esendere m meseji na WhatsApp. Before mmecha meseji, akpọ m my WhatsApp nọmba, sendere m meseji kwuo na ị chọrọ isonye na ya bụ aja a na-ekwu maka ya, 14 days monthly aja sacrifice for mbuni elu and financial breakthrough. Na ị chọrọ isonye na ya bụ aja for 14 days, na ị chọrọ ike isonye na nke igwe ndị mmadụ, nke ndị ga-anọ n'igwe, you will contribute money according to your strength, as long as nọ nke ndị ga-anọ n'igwe. Kaba ahụ ka afa gị dị ya. Ọ bụghị a na-enọ under the influence of my voice, kaba ahụ ka ịfụ na contribute wee sonye opekata mpe ụdị ọbụla. O nwere any amount dị too small ka isonye na ya. Now ihe ndị niile esonye na ya bụ aja a na-ekwu maka ya, the financial strength of ihe a pụtara ga-determine ma ọ bụ ebunu ka a ga-eji wee sielie ya bụ ọlụ wee mee saraka na that 19th. Mana ihe a ga-eji wee chụnya bụ aja ama adị less than ebunu, maka na ihe chi ọkpa anọ, maka na aja mbuni elu ka ụmụ mmụọ na-edu ude, ka ndị niile atụrụ nya bụ aja n'isi ha ka ha na-edu ude one by one. So ihe ọbụla ị nwere ị ga-eji wee contribute na ya bụ aja nke a yiri n'igwe a mass, then eme ka mmalụ ka isonye. Ị na-esendị request gị na details gị na ya, ị na-esendị ya contribution towards that na ya too. Then mana maka ndị chọziri ịchụ nke onwe ha nke aka mkpa, now to see the work ama adịkwa less than ebunu. Yes, to see the work ama adịkwa less than ebunu na that 14th day. So ọgụ amazi ebe ị ga-fall within. Mana nke bụ eziokwu ka ya bụ ozi si wee bịa na ndị aja awụ gara ọtụtụ ndị mmadụ. Ihe butekwa n'ihe a bụ na mụnwa na onwe m dịka onye ụkọ eji na temple taa wee prezentie
ọnọdụ adịrọ mma na ịkọta ọtụtụ ndị mmadụ na-akụ na ha enwere ego and the worst part bụ na ụfọdụ ndị mmadụ cannot even afford ịlụcha ọrụ dị n'ụzọ ha wee yọwa ụmụ mmụọ bụ na ha zụsi ya kere ihe a ga-eme na o nwere ndị ọnọdụ ha dị bad. Ụfọdụ ndị na-achị atụ na mpụta na-asị m na ọnọdụ obodo oyibo for many years na ọnọdụ ya dịzi n'ihere and ya otogo ya hapụ Naijiria na ya chọrọ ịbata ọnọdụ na-etu a ka m prezentịrị mmụọ si ya kelu ka a ga-esi wee mee na o nwere ndị na-akụ ụta kedu ka a ga-esi mee ka atụ ọnụ things around for them. Ewee sị m nwa m bido ịchụ aja monthly ịchụ aja for 14 days every month. Ọ bụrụ na anyị mesịa nke this month, next month anyị mekwa nke next month, anyị ga na-emezi every month for 14 days. Ọ bụrụ na ị ghọtara ihe a nkọwara ọfụma na o nwere ihe ịghọtara na ya ị chọọ ka nkọwalụ gị ọfụma, ime ka mmadụ chatkwa na WhatsApp aka m enyere ya ka wee kọwara ya ka ọ ga-edo gị anya. Nke bụ eziokwu nwere ịchụ aja ka nkọwa ihe aja na-eme ka m kọkwara gị akụkọ n'akụkọ ndị ụka ọbịa. Enwe nwaanyị akọrọ akụkọ n'akụkọ ndị ụka ọbịa a na-akpọ Dorcas. A sị na akụkọ according to Bible story, ọ sị na ya bụ Dorcas bụ ọgọ Pita na mgbe nwaanyị a nwụrụ na-abịalụ ndị mmadụ wee na-enye testimonies what they benefited from Dorcas. Ewee sị maka ihe a aka ebe a ndị mmadụ gbara ewee kpọte Dorcas n'ọnwụ because na the umbilical cord have not been severed, kpọchigata ya azụ maka na ọngwụ yes kubi ume mana the spirit is still closer and attached to the body. That's why o ji dị easy ịkpọchigata ya azụ back to the earthly cloth bụ the body or the possible yes. Ma ọ bụrụ na the umbilical cord have not been severed, that the spirit is still attached mana onye ekubigo to the body, it can still come back. Mana once it is severed, nothing can be done. So wee kụwa akụkọ ka nkụwarụ na ihe kpatara aja, ihe na-eme na aja achụrụ achụ. Aja achụrụ ndị a na-achụrụ aja Chukwu okike onye ike niile si n'aka ya abịa, ọ nara eri ji, ọ nara eri ede. Nke bụ eziokwu na aja maọbụ ewu maọbụ ọkụkọ ibujere fada maọbụ ibujere pastọ gị, ọ pastọ ririe. Ị ghọtara ya? Ma gwa the pure truth. Tụọ ime onye o metụrụ. Yes, aja ọbụla iburu bujechi Chukwu okike a na-eri ji, ọ na-eri ede maka na ọ bụ mmụọ. Ghọtara ya? O nwere flesh. Therefore, those earthly things a na-eri eatable things is to nourish the flesh. So Chukwu enwere arụ ma ncha na ọ bụ mmụọ. Ịghọtara ya? So ihe onyinye inyere n'ụlọ ụka maọbụ inyere pastọ maọbụ inyere onye ọbụla bụ onye anwa na-agba ụkọ bụ onye riri elu, ọ bụrụ Chukwu. Then mana aja anyị nwa na-achụ bụ ụzọ aja na-abụ. Ị nwekwara ike ịchụ aja bụ na ịchụrụ aja wee nye onye nchụaja si ya ngwa na moto abụrụ ma ọ n'ime rie nka ma ọ ka ime rie ma ọ bụ na ịgburu ya bụ si agbuoro ụmụ mmụọ ihe aba aja ka ị chụrụ. Maka na ime obi kpaa ya, obiọma kpaa ya, were obiọma wee sị o ndị kpọrọ m ọrụ na elu obiọma kpaa na m nekwa ihe dị etu a mere obiọma kpaa m, biko gọzienụ m ya, ọ na-agọrọ gị ọfọ. Nke a dịkwa iche. Mana o nwere aja wụ na aja iji achụrụ elemental beings. Ọ ha ka anyị na-achụrụ aja. Onye ka m na-agwa ndị mmadụ ndị na-apụta sị na anyị bụ ndị ọdịnala na anyị na-nsị ya no na ihe anyị na-achụ ụrụ aja bụ the elemental beings, ndị anjelu nke Chukwu na-ejeru Chukwu na mmadụ ozi. Ife anyị na-eme pịa arụ. Elọta mgbe my grandmother nọ, ọ pụtara n'ụtụtụ, ọ na-akpọ ọkụkọ, ọ pụtara n'ụtụtụ mepere anụ ụzọ ya pụtara na o jechiri nri ọkụkọ o nwetara wụsara omeana saịn ahụ na-adị eme omeana saịn ahụ ụmụ ọkụkọ ya niile agba ya okirikiri, ọ wụsara ha nri. Ịghọtara ya? O megidoziri ụmụ ọkụkọ na-emezi na ụtụtụ ọbụla emepegoro mpio ụlọ ọkụkọ
They will not go out. They'll be waiting for her to come and do that morning rituals. You got that? So, abịa na ịchụ aja ha na-achụ, example ka m were aja m ji achụ na mmiri wee marụ gị atụ ka ị wee na-aghọta ihe m na-ekwu. Akwụkwọ ndị ụka ọbịa kwuru na Chukwu nke igwe kere ihe anụ ufe niile nke n'igwe, anụmanụ niile, ihe niile Chukwu kere eke, mana na ụmụ anụmanụ niile a Chukwu okike kelụ na ha enwere ubi maọbụ ọba, mana Chukwu nke igwe na-azụ ha nri. Chukwu nke igwe si n'aka mmadụ wee na-azụ ụmụ anụmanụ niile anwa nri site na mmadụ. So mgbe ụmụ anụmanụ niile a na-eri nri, Chukwu nke igwe na-enwe aṅụrị maka na o nwere ihe mmadụ amaghị. Ọtụtụ ndị mmadụ na-eche n'ọsọ mmadụ, mma nke ndụ, n'ọsọ mmadụ na-eto Chukwu. Ọ bụrụ eziokwu. Ihe niile ekere eke na-eto ya bụ Chukwu. Onye ike niile si n'aka ya abịa. Ịghọtara ya? The problem man nwere bụ na because we are no longer closer to nature, we are no longer hearing, majority of us is no longer hearing the discussions of other elements and other creatures. It will interest you to know na ụmụ anụmanụ have less them, let's say ọkụkọ and rest of them, ịmụrụ na ha na-akpa nkata n'ime onwe ha. Ịnọkọta mere ofu ebe ụmụ anụmanụ bịa gbakọcha mmadụ afọ na ana nọrọ ebu ibu nọrọ ebe ahụ. Ịmụrụ na nzukọ n'ọsọ mmadụ na-eme nzukọ. Ịmụrụ na ụmụ anụmanụ na-etokwu Chukwu. Ịmụrụ na osisi, even when the breeze is blowing them, they are waving. Ịmụrụ na ha na-etokwu Chukwu ka iche n'ọsọ mmadụ na-eto Chukwu. Mmadụ na-eto Chukwu ihe niile ekere eke. Mgbe ị anọkọta fụ some birds, they will be singing glorious songs. Ige ntị the lyrics. Ị mara na nnụnụ a na ihe ọma na obi ọma kpara ya. Then ịnụzi ihe ọ na-ekwu, kwa aṅụrị ọ na-ekwe maka ihe ọma merie n'ụbọchị ahụ, maka na ịdị anụ ihe ọ na-ekwu. So ihe m na-achọ ịkọwa bụ na onye agbata na ndị ọcha, ndị dịgoro advanced in spiritual matters, they will tell you that na you cannot even abuse even your common dog. Yes, your pet nwere na yard, yes. Enwere ihe ị ga-eme ya, you face the law in developed world. It is surprising. Yes, you cannot even abuse your dog. Because currently in Europe, some conscious minds are agitating that now those animals, so-called animals, those animals were their rights. Even when you want to consume them for your own meat, to nourish your own skin as higher animals, you will try as much as possible to influence less pain. That is, make sure you must strangle them to death. Try to use not and cut them as fast as possible. You know that, yeah? Because prolonging their death is like tormenting them to death. So, yes, human beings can feast on those animals because we are higher animals. We can use them to nourish ourselves. The same way big fish can feast on those fingernails. You got that? The nature allows it because those fish must feed. Now, mgbe m bịara welu, let's say I were ewu ejewe na mmiri jee chụọ aja, luo agba m ya bụ ewu mmiri, happy I have dead, ọnwụzie n'ime mmiri anwa. Those fishes are feasting on it. They will be happy, thanking Chukwu okike, onye ike niile si n'aka ya abịa, for using Eze-Ana Ugochi tubelu to feed them. Ha ga na-ekwe na-asị, Eze-Ana Ugochi tubelu ihe ịyọkwara na mmiri ata, ihe iji maka ya wee weta ihe oriri a wee nye anyị, ya gazie. Ịghọtara ya? The same thing with aja ahụ anyị nwere ike ịchụpụ n'ogologo ụzọ. O nwere aja anyị na-achụpụrụ ndị ọgbanje Eze-Ana. Ịghọtara ya? Ma aja achụpụrụ ndị ọgbọnuke. Example, ọmụnwe Eze-Ana na-achụpụrụ aja ndị ọgbọnuke, o nwere ike despite the ego ayọrọ and the rest of them, ana m etinye ego naira, enwere m ike mgbe ụfọdụ etinye 500 ma na ntị 200, ana m etinye ego gbagotatụrụ ọnụ. Example, mgbe ahụ onye ya na-akpọ onye ọgbanje ma ọ kpọọ ya onye ala
with ma fanta ma ihe oriri all the eatables dị n'ime. Ozugbo ahụ ọ saitere the ten onwe aṅụrị, onwe ike bana na-adị ya onwe aṅụrị, gatago ha efu ihe nke nwa aṅụrị, ọ tabụgoro fanta dị n'ime ma biskit ma ọsịkwa ya ma ọsọ, ọ na-atụ ya, ọ na-enwere onwe ya aṅụrị, emecha o were ego dị na ya wee jegoro ihe. That joy ahụ o nwere ihe ha chọrọ. Mgbe ahụ iji eme saraka asị gị kpọọ ụmụazị na ị na-akpọ nwa gị dada, kpọọ ụmụazị mere ha saraka, data aṅụrị ahụ ụmụazị ahụ na-enwe mgbe asị atịtankị nye ahụ ihe ha chọrọ. Mgbe m ji arụ ọrụ na mmiri wee were sisi ya asịrapa tee na mmiri, ihe mmiri ya ọ bụrụ na ọ dị elemental beings nọ na mmiri ga-ama dị akwa, ma the intention bụ na-enyego ha dị akwa. Then mmadụ o nwere ndị na-akụ ihe nweta ha bụ na mmiri, like ndị na-eje akụ azụ, ndị na-eje amacha ụkwa, ndị na-eje ahụ onugbu. O nwere ndị with their daily earnings and livings wụ na water, they 247 ha nọ na mmiri otu ụgbọ ha. Those women nwere ike ịfụ dozira power ntụnya, ọ bụ dozira power ha nwa aṅụrị apa nke amaka, ọ chịrị ya mara nwa aṅụrị si Chukwu okike ekene o, that's her happiness we ha chọrọ, that ekene o aṅụrị ya ka chọrọ. Onye awụsara ka onye ka eji si laws, one of the laws of nature says givers never lack. Ị nwere ike ụbọchị ị na-asị na onye nwa ma akpọ mmadụ afa nwoke achara ego n'ugwu awụsa na Naịjirịa, enwere ike ị na-asị na ụbọchị a na ọya ihe, ụbọchị ahụ ihe adị surprise efu ya n'ebe ahụ enweta reward. Ịghọtara ya? Ihe njikwube ewu na ọgọ, ime ọgọ na-emeghe ọnụ ụzọ, ime ọgọ na-eweta ngọzi. Inwe ihe adị surprise ụbọchị anwa a na-agọrọ ya ọfọ na ihe ọma ga-emeri ya. Ụbọchị anwa na the judgment day onwe Abraham na nna. Ịghọtara ya? Onye bata mgbe ụfọdụ nwere kesị ndị ọgaranya nke ụbọchị ahụ onye ọgaranya na-abụrụ gị ụzọ, gị nwa akwụkwọ ogbenye bụrụ amoosu. So then you will be able, whenever you help somebody or cause joy to someone, you have done a great job. We had about joyful activities. Mgbe ị bịara necha anya ebe mmadụ ibe gị nọ wee merie ihe ya akpa ya obi aṅụrị, ya on the right track. So ihe na-achịkọwa bụ na the importance of ịchụ aja, all the too numerous to mention. Then ọ nwere nwa aja ya ahụhụ na ya achụsi aja, enwere ike were liver ebulu ma ọ bụ liver ọkụkọ gwụọ nyara ji, na ọ bụrụ onye siri ite emesịa sie nri eweje debesia ya n'ihu mmụọ. Yes, of course, lizard, name them, all the ants, they will come and feast on it. When they are feasting on it, they will be happy. They will be very happy that they are feasting on those things. Now, when they are feasting, because ha mana this thing is not a particle, they have ihe akpachara anya wee wepụta n'ụdị aja ha dịcha ha sịja gazie. Ghọtara ya? Mgbe ahụ ha ga-asịga ha gazie, etu anwa ka ha ga-esikwa wee sị ma ọ bụ na ndị achụcha aja na mmiri gbagọta n'elu agbazie gbuo ebulu, ndị mmadụ abịakwa rie ṅụọ mmanya dị iche iche, ha dịcha ha sịja gazie. That joy, o nwere ike ụfọdụ ndị ga-abịari nri ahụ, ọ bụ na ha mana ọzati nri ha ka ebu ọnụ ehihie, mana nri a ha riri ha ya asị ekene Chineke iprovide goro m nri nke ụbọchị taa. That happiness we ha chọrọ. You must make some creatures of Almighty to smile. So mgbe anyị na-ekwu ndị mmadụ isonye na aja ọbụla a na-achụ, aja mbụ n'elu, o nwere ike ịnọ n'obodo oyibo, ọ bụrụ ebe ahụ ịnọ, o nwere ike ma ya dị n'izi gị inwe ike ịchụ aja to downtrodden. Mana ebe a nwere ike gbuo onye ahụ eburu nweta mmanya anwa. Anyị nọ na villages, ife ụtụ ndị mmadụ ndị nọ n'ihu ụkọ abịa soro rie soro nwụọ, you have done the right thing. Mgbe ahụ a chụpụkwara aja nke ahụ aja chụpụ na ebe nchụaja, those ants and everything, he mana ha nwere obi ma ọ wụ ọba, mana Chukwu nke igwe kere ha, therefore they have a life. Therefore mgbe a chụpụrụ ụmụ aja, they will come and feast on those things. They will still return glory to the creator of the whole universe, onye ike niile si n'aka ya abịa. Therefore with that you have done something good. Na-achụ aja
ka nke ọrụ ofe ahụ ka akọrọ anyị when I was n'ụka ọbịa. Mgbe m nọ n'ụka ọbịa, o nwere ofe akọ akọrọ anyị bọsị anyị jere ihe gbasara theology. E wee kọọrọ anyị ahụ ka ịma na o nwere ụfọdụ stories nọ n'agba ochie, ụfọdụ dịkwa na some of the lost book in the Bible. Onye ọbụla wee theologian ma na-enwere akwụkwọ ndị akpọrọ lost book in the Bible. Ụfọdụ akwụkwọ odee edegasịrị mgbe a etinyere na compiled ya na akwụkwọ ụka ọbịa. Maka na akwụkwọ ndị ụka ọbịa bụ na-emesịara mgbe a na-compile ya, somebody like St. Anselm, St. Augustine, and rest of them, they selected few of them combine ya. Ịghọtara ya? So na-enwere some certain things happened kwa within that time etinyere ha ncha n'ime ha. Onye na-akọrọ anyị n'onwe nwoke a na-azụ ehi, mana ọ sị na ya ga-eji n'ihe nkụtị ya were na-enye Chukwu okike ekene. Ọ na-eme ụtụtụ ọbụla ọ pịa mmiri ara ehi n'ehihie, ọ pịchaa ya o buru ejebe n'ugwu, maka na mindset ndị gboo ọbụla n'ọnụugwu ka Chukwu nọ. O jeruo n'ugwu anwa n'elu okwute ọdọbanya bụ mmiri ara ehi ya ọ pịpụta n'ime ọba dịka bo o ji oluo ọdọba ya ebe anwa. Ọtụ Chukwu okike na ya dọkwa narịghị aja ya, ọ gbadaba n'enugwu na-akwa bie. Mana ihe na-adịzi fọ na ebe a bụ nọ na-abụzi oluzie ụtụtụ echi ọ bịazi onwe ọzi mee ka ọ ga-afụ na ya ugbu ahụ ọ dọbara onwe aṅụrị. Ihe ọ na-emezi ọbịawa ọzọ o burukwa anọda bụ ọbịazi ọdọkwa nke ọfụ o buru nke ochie. So one day ka ọ na-ebube eku ya na-agbago n'elu mountain, Moses wee fịa wee sị ya nwoke kere ihe ị na-eme. O wee sị na ya na-achọ ka eje chine Chukwu okike aja n'elu ugwu n'ọwụ milk. Moses wee mụma ya mụcha ya ma wee sị ya nwoke na ọbọgwọ Chukwu na-abịa eri aja na Chukwu adịghị aṅụ milk. Oke a wee wee iwe wee nke ukwuu wee sị o wee sị ya na ụmụ anụmanụ na-abịa aṅụcha milk ya na ọbọgwọ Chukwu okike. Nwoke a wee wee iwe nke ukwuu wee sị ụmụ anụmanụ ka ya na-atara afụ niile a. Nwoke a wee sị na ya ma ebujezi milk. Mana ihe ahụ ihe mme nwoke a begoro like routine. Ụmụ anụmanụ wee bezie ka ha si abịakwa everyday bịaracha milk, ha frozen milk. Ha wee na-asị Chukwu okike na-enye ọzọkwa anyị n'ihe anyị na-adị enyebe anyị. According to that story wee sị na-akwasị Moses ya Chukwu okike gwa Moses ya ịmarụ ka isi wee si nwoke ya ebutezi na milk ajekwa gwa ya butewe milk. Moses wee jọga chịta nwoke wee sị nwoke ya bujewezie milk na Chukwu okike na-aṅụ milk ya. Nwoke wee nwezi aṅụrị ga-ebujekwa milk. Mana ihe ịmarụzi bụ na mgbe ahụ imelụ ka ihe ekere eke wee rie ihe aja, ọ Chukwu ka ị chụrụ ya indirectly, maka na Chukwu glory will return back to him. Onye batara na enwere ike mmadụ asị ka emere onye nchụaja ọgọ one way or the other. Ihe dị mkpa bụ happiness na imerie ihe onwe aṅụrị. Ihe aṅụrị ahụ o nwere ọ Chukwu ka imerie. Ima reason because he will remain grateful to Almighty Father, onye ike niile si n'aka ebe na-asị ya nere ihe onye a merie. O nwere mgbe i nyere onye ahụ ụdị ihe anwa obi aṅụrị kpaa ya ka ọ ghara esi Chukwu okike na ezumezu mmụọ niile ndị ọ na-arụrụ ọsị ya lekwa na ihe ife anyị bie biko gọzie ya. Onye kwughị ahụ n'okwu onye agụ ọfọ ghara ịkpọghị afa. Ịghọtara ya? That happiness we ha chọrọ. Etu a ka ọ dị kpata na anyị na-achụ aja dị iche iche na temple nọ. Ọtụtụ ndị mmadụ nwere ike ịbịa with one problem or the other. I will try as much as possible na m sọtụrụ ha out. Onwe ajụjụ ị nwere n'ihe a nkụziri taa maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, maọbụ na ị chọrọ ka isonye na aja anyị ga-achụ, na aja a na-achụ, na aja 14 days anyị chọrọ ekwu na anyị na-achụ kwa ọnwa bido n'ọnwa bido na Fraịde a. Ị nwere taa, echi, and nwanne echi eche atemu send ya details and other things ka e nwee ike tinye aha gị na ndị a ga-epresenti afa ha n'ọta, ndị a ga-eji aha wee na-achụ aja kwa ụbọchị for 14 days. Ichi send the message, send the WhatsApp or send the message. Ọ bụrụ na m anọrọ nla, just drop one voice note na WhatsApp or send the message na WhatsApp. Definitely I will respond. 0805
0807837672. Eze-Ana Ugochi tubelu bụ afa m. Ya gazienụ ọfọ.